ka ị na-achọ nwaanyị, chọba egi elu love gị for who you are. Chọba egi elu love your personality. Inwe showdown ka o wee nọdụ nwụọ. Most of us bụ nwoke, some of us have made mistake in the past. Most of us bụ nwoke believe na ego anyị ga-eme nwaanyị love gị. First of all, ego dịkwa important, but buru ụzọ chọta ego elu love gị for who you are. Chọta ego elu love ka isi eme, ka isi achị ọchị, ka isi ekwu okwu. All of everything about you, your personality in general. Uche the girl dị ebe ị nọ. Ị na-echu the girl ụla. Ọ na-alala ụlọ, ọ na-eche maka gị, ọ na-eteta ụlọ, ọ na-eche maka gị. Chọta ego elu like that. Onwe why nji agwa gị this thing. If oge nwebe as a guy in the street, agbaga aka n'ọnụ, you say, I will do anything for this girl. Nwanne, that girl ị na-emelu that na ọ bụ na ọ love gị 120. Ọ bụ na the girl I love gị. One leg, two ahụ in the street. Imekịta nwee showdown. Eke kpalụ gị aka, akụchie gị. Before I na-eme sentence gị sef, the girl agbawagodo. That girl ị na-ego bone straight. That girl ị na-ego olu the latest iPhone 17 apụtawago ịgwa gị, baby, I will buy you 17 now. Nwanne ka mpịa gị ore. If that girl, imekịta nwee showdown. I just lock gị off for the second day. And I just caught and I go and say, nah, makwa na ga-enye gị bell, boy. That girl ga-elita gị. That girl amanye gị kidney. Na ọ bụ na ị nwee kidney failure. Trust me, uche gị dị ya.